bụrụ na ọ bụ bebi ka unu ga na-eme unu na-akpọ ịhụnanya unu akpọ otu nwanne bebi gaa n'iru. Etu a ụwa anyị nọ kịta bụ ụwa bebi. Di na-akpọ nwunye ya bebi, ebe nwunye na-akpọ di ya bebi. Ịnụkwa Ụmụaka na-akpọkwa onwe ha bebi. akwa nke na-egwinu Nnọọ na mkparịta ụka anyị ụbọchị nke taata, Igbo ndị ọma na-ege anyị ntị. Nna anyị gobote ụzọ, ị nwere ike ịkpọwa m bebi ka ọ mụ kpọwa gị bebi. Kpọwa gị bebi ga-anabata ya. ndewo Ugoeze na-asụ Igbo. Igbo ya gaziere anyị. Tupu nza gị ya wa ajụjụ ka m jụọ gị, ọ ga-amasị gị ịkpọ m bebi? Mụ akpọwa gị bebi. Echi ịgwa m okwu ịkpọ m bebi ugbu a, ọ ga-amasị gị? Isi m aga akpọnụ gị bebi mba. Ndị ọma na-ege ntị, daalụ nọ. Ihe mere nụ Ugoeze na ajụjụ jụrụ m, ịma na ihe na-abịa na aha ụtọ ka onye siri chọọ ọ na-akpọ, mana nke wụ eziokwu wụ na ihe na-ebute ụmụ aha ndị a na-awụkana ka esiri bido enyi, ihe a na-akpọ mgbe ebidoro enyi. E nwere ofu nwatakịrị nọ be m nwaanyị ka mgbe m nọ n'ụlọ ọhịa, ana m ọjị n'akụkụ jide ekwentị ya, bebi have you eaten? Bebi anadụ na ebe m na-akpọ ya sị ya, kwenye gị nwoke ka ị na-akpọ bebi. Ha ka hụtara onwe gị ugbu a dịka ndị na-epụtari ụwa, nwa okorobịa na nwa agbọghọbịa. Ha kpọwa ahụ ugbu a ọmahụ ọnụ, enwe ka ha siri ruo echi ugbu a, ịhụ na ọ ga-ara ha ahụ, ha ga-akpọwa aha ahụ ha na-akpọ onwe ha oge ha na-eme enyi. Ihe butere ewu kemgbe ụwa ghara, kemgbe nwa agbọghọbịa ọbụla na-emezi na ọwụ tata, ugbu a onye ọbụla na-emezi akpị olu jide android phone kemgbe agbụla kpịwa olu nke nwoke kpịa nke nwaanyị akpịa ka ebido n'ịkpọ bebi. Anyị na-akọwa na ikpi olu ahụ ikpi olu ni bebi ihe foundation of bebi iwu ikpi olu ni. Aga m emeghe ọnụ ugbu a sị gị bebi ọgwụ ya bebi ahụla na ụtọ ya ikwuta ihe ele otu o si ebe ọ dị n'ụdị n'ụdị ya. Ihe m na-akọwa, ọtụtụ di na nwunye na-akpọ bebi iwu oge a na-eme ọyị ka ebido n'aha megidezie alụọ di ọmaha ọnụ. Mana nke wụ eziokwu, di na nwunye nwere ugwu. Ana m ekwu n'ọnọdụ ala Igbo, enwere ụdịrị aha na-eme akpọkwa na amara na ọ di na nwunye. Iji maatụ, enwere mgbe ịmụ Igbo wee mụta ọgba karịa ndị kụziere ha. Enwere mgbe junior na-ewe, onye ọbụla mụọ nwa junior. Ile anya ugbu a junior adaana ka mmiri. Gịnị ka junior ji daa ka mmiri? Nwa okorobịa dị bi n'ụlọ dị afọ 50 50 years man pụta ugbo na-akpọ ya junior. Onye ha jiri daa mmiri. Enwere ihe dịka afọ 15 afọ 20 gara aga, ezinụlọ a na-enwebeghị junior, ezinụlọ ahụ amaghị wọsọpụ. Ha amaghị wọsọpụ, ma taa junior alaala. Ya bebi na-ewi, mana ihe na-ebe ahụ otu ị na ugbu a ugokwu di ya n'azụ, ana m akpọ gị bebi, ị na-akpọ m bebi. Ụmụ anyị ga na-enwe mmasị, ọkwa bebi ka ha ga na-akpọ anyị, maka ọtụtụ aha a na-akpọ n'ezinụlọ ihe nna na-akpọ nwunye ya ka ụmụ ya na-akpọkarị ya. Ụmụ anyị ga na-akpọ anyị bebi. Ya otu ilu ugbu a anyị pụta n'ọha, nwa m abịa iwe m okwu, nwere ike ọsị ka ya kpọọ gị ihe di gị na-akpọ gị, ọsị gị bebi, ebe otu ọ ga-adị. Ya ọ bụrụ na ị na-akpọ nwunye gị bebi, ekwughị m na ọ dịghị mma. Ọ bụrụ na ị na-akpọ di gị bebi, ekwughị m na ọ dịghị mma. Mana ihe anyị na-ekwu, enwere aha ga-eme akpọ mgbe ụfọdụ onwe ihe a na-akpọ disadvantage dịka junior nkwuru n'ọdịnihu, maka na otu a nnogbu ugobute ụzọ dịka onye ọdịnala obodo kpụwara okpu. Nwunye m pụta n'ọha echi chi ịgwa m okwu dịka onye echichi, ọkpọ m bebi. Bebi ahụ akọkwala okpu ha mkpu n'isi ọnụ, mana nke bụ eziokwu ka m na-ekwu, bebi ahụ akọla okpu mkpu n'isi ọnụ. Nna anyị ha na-akpọ bebi. Enwere aha eji mara ndị Igbo. Nna anyị onye nwe m, nke m, diọma m, aha eji mara ndị Igbo. Nna m onye ịkpọ m bebi, ana m ekwu oriri na-akpọ bebi ya si nri kwụsị, mana ihe m na-ekwu ụwụ na enwere aha ị ga-eme. Ịma na ọtụtụ ndị di na nwunye, ihe ha na-akpọ di ha n'ime ụlọ ma nwunye ha bụ ihe ha na-akpọ ya n'ezi, n'ihi aha ahụ ọ na-akpado ha akpado n'ọnụ. Enwere ebe ị ga-eji ebe ndị bi n'ụlọ ugwu nọ na-eme nzukọ obodo, ichi ịta ka iri di gị ihe, isi ya bebi bịa kenụ nwanne. Ihe izi a ga-eme wee laa ya ma ịkpa fidin bọtụl n'aka, maka o nwere ike mgbe o ji eru ele chọọ ka ime tọpụ ọkụ na nke ịtọpụọ ya mana eziokwu, maka ihe na-eme ewu ihe bebi na-eme. Ihe aha
onye na-esi ọkụ ya ahụ onye na-esi o nwere ike akpọkọta bebi ahụ otu esi nwoke mere kwuzie ka ihe ọ bụ a na-akpụ ya na otu a ga-esi akpọ gị bebi ị ga-eme ka you must ị ga-represent na udo dịrị gị onye na-ege m ntị udo dịrị gị nna anyị ukwu ugobute ụzọ ndewo daalụ n'ọmarịcha ndụmọdụ e nyere ya bụ igbo ndị ọma na-ege anyị ntị ụ na-anụgonu mana ihe ka mkpa wụkwa na a na-eme gịnị na a na-ebi n'udo isi sekpụ ntị na alụmdi na nwunye wo ka ebiri n'udo ọ bụrụ na ọ bụ bebi ka unu ga na-eme unu na-akpọ ịhụnanya unu akpọ ute nwanne bebi gaa n'iru etu a ma cheta ihe m kwuru ọwụghị aha ọbụla ka a na-akpọ odogwo n'ọha aha ahụ ị na-agaghị akpọnwụ di gị n'ọha ọ dị mfe gbanwee ya ugbu a daalụ nna anyị daalụnụ ndị ọma na-ege anyị ntị anyị ga-eweta mkparịta ụka anyị ụbọchị nke taata na njedebe aka m kwa nwanne ụmụ nwaanyị Ugoeze gokwu di ya n'azụ Ogechukwu Ifeanyị mmadụ eke ugobute ụzọ nke mbụ n'ala Igbo ugobute ụzọ n'ihe ọma emebe ụmụnnụnụ ndị ọzọ esobe ya n'azụ na-asị nnụnụ ndị ọzọ sonụ m n'azụ na anyị ma ebe anyị na-eje gbam ndewo nna anyị daalụnụ ọ ga-adịkwanụ n'udo oge a n'ụbọchị ọzọ echefukwana ịpịrị anyị aka na like echefukwana ịtụsasị vidio anyị a share our videos comment kedu ihe bụ uche gị di na nwunye ịkpọ onwe ha bebi ya bụ ụmụnne m ka emesịanụ ọ ga-adị n'ụbọchị ọzọ